Ndị Igbo mmanụ. Ndị Igbo ndewonu. Ndị Igbo ndewonu. Ndị Igbo ya dịkwuru na mma. Ndị Igbo ndewonu. Ndị Igbo ndewonu. Ụbọchị taa wụ 18th of March 2025. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Reformer. Ndị Igbo ya dịkwara na mma, ndị Igbo ekele m unu. O nwere the caption ntine doesn't mean na o nwere ihe ndị emere. Just for me, I just want to disclaimer. It doesn't mean na o nwere ihe ndị emere. But o nwere oji information m na-enweta. Ama information o eziokwu. Ama m o eziokwu. Maka these days ama ndị a na-eze. Some people ga-abịa ha agwa gị ihe ha kwuge awụghị eziokwu. At the end of the day, gị ịpụta ga-etinye onwe gị na nsogbu. So, ama information more the right. Meanwhile, before me bido, aga m ekwu okwu gbasara ihe na-eme na IPOB. IPOB agbakashiana maka ihi Chikedozie egeghị ntị ihe Nnamdi Kanu gwara ya. Nnamdi Ezebiro gwara Chikedozie sị ya unite ya ndị IPOB na ya unite ya. Chikedozie egeghị ntị. Ugbu a IPOB agbakashiana almost into 4 places. Chikedozie na ndị otu ya na ndị nwere personal vendetta against Nnamdi Ezebiro, ma ndị nwere unfinished business with him, eburuke ha awụha ndị leadership. Ugbu a Simon Ekpa eburuke. Ugbu a Simon Ekpa aka akpara na ya. Ụmụ nwaanyị ara na ọtụpụrụ n'isi abụọ eburu eke ha pụọ. Ada dị ọra mma, nwaanyị ihe onweghị ihere, onweghị ugwu. Ada dị ọra mma pụta ya kọọ nonsense, kọọ na ọma. Tini ya wụ ndị gboo, na ya wụ ndị mbụ na ndị egede, na ya ma ihe niile, na ya ma ndị dibịa niile, na ya ma omenala niile nọ n'ala Igbo, na ya ma nsọ ala nọ n'ala Igbo. Nwaanyị si na ya ma nsọ ala, ọ na-akpụ na nwoke. The beginning of ịma nsọ ala Igbo wụ ekpe na nwoke. Maka akpụ ihe na nwoke, lee otu ga-eji akpụ na Chukwu. Chukwu ndị Igbo kara aka wa agbara. Chukwu awụhụ that idiot asị bi n'eluigwe. Chukwu awụhụ that idiot asị na ọ ya amụrụ that efulefu ha akpọgburu n'elu obe. Chukwu wa agbara mmụọ nọ n'ala Igbo. Ije wụsara ya kai were ọbara ọkụkọ wụsara ya, were ọbara ewu wụsara ya. Chukwu egere ihe na-ekwu. Ọ Chukwu. Ada dị ọra mma nwaanyị. Echeghị m na o nwere ihe na ome. 24 hours ọ nọ na, I'm paraphrasing, more than 5-6 hours a day ọ nọ na social media na-akparị ụmụ nwoke,
akọ yawu yawu akọ maka ọma maka na ọma egide Simon Ekpa Adadiora mma ewere autopilot ugbu a autopilot agbakene into 3 places. Adadiora mma ebo ụmụ nwoke niile na autopilot bụ ha ebubo na ha wụ ndị oshi na ha wụ ndị ama. Ugbu a autopilot na agbakashia na into 3 places. Nwaanyị ke ya na-akpọ ele ihe na-akpọ ya nwaanyị ya na-akpọ ele aha ha na-akpọ dị nwaanyị Ngozi ebilite si na ya ga-awụ prime minister. Ihe ewu the same thing mere Nnamdi Kanu nọ n'aka ndị iro. Chikedozie masị na ya ga-awụzi onye ndu. Ụmụ nwaanyị highway apụta sị na ha ga-achịzi. O se tie n'ugbu a Asha atụrụ na ha otu ibe ọdịle. Asha atụrụ na ha otu ibe ọdụ. Efuone. Ngozi asị na ya ga-awụ prime minister. Nwaanyị anya na-eme vem anya na-eme vem anya na-eme vem. Ugbu a ọ chọwo onye hụ prime minister. Ọ were n'ọkwa deputy prime minister. But ihe ọ chụga mbụ prime minister. Ugbu a Adadiora mma apụtala na-ebewa akwa sị na ya ahụ na ya nọ olu Simon Ekpa. Anyị ama ọhụrụ Simon Ekpa na nrọ. Ma Simon Ekpa zutere na text message and ọsọkwa na edere ya na ihe Simon Ekpa dere na ya na-aghọta English na ya ama ihe ọkọwazighị ya ọfụma ihe ọ dere. So mgbe mmadụ gwara gị ihe ịghọtaghị ihe ọ dere, lee otu ị ga-eji matakwa ihe ị ga-eji ala efuone. Ndị autopilot ụmụ nwoke nọ autopilot nnọwụ ndị iberibe from A to Z nnọwụ idiot, useless idiot. Ọ dịkwana mma ka ha si na ọ dị mma ka ikuku na-ebu ka a na-ahụ ike ọkụkọ. Maka onye ihe na nwanne ya kpoji ịchụ nta ahapụ anụ a ga-achụ chụma ọkpa nwanne ya chụma agbịrịgba ọkpa nwanne ha. Ala Igbo efuone. Ala Igbo na-agba aghara. Nnamdi Kanu mara n'ọnya aka kpara na ya. Dozi idiot nọ na DOS na ya na-arụ ọrụ na-egbu ya mma mmiri ri ụgbakọrọtele rie taa. Ihe mere nwanne gị wụ ihe a ga-eme gị. Ha sị ha na Nnamdi Ezebiro na ọ nọ na dungeon na-aga ege ya ntị. Ugbu a Simon Ekpa enyi m nwoke, yes enyi m nwoke onye Igbo agameje na anyị Simon Ekpa wee enyi m nwoke. Nnamdi Ezebiro wụ ọgọ m nwoke ọ nwanne m. Simon Ekpa nwanne m. Nnamdi Kanu nwanne m. Uche Mefo nwanne m. Wazirike nwanne m. Ha niile wu ndị Igbo na-ekwu okwu ndọrọ ndọrọ ka anyị nwere onwe. But ihe ọbụla ha mere iji gbuo ọchụ mgbe a na-ememebe ndọrọ ndọrọ nwere onwe aka m anọghị ya. Aka dị Weekend One anọghị ya. Aka m anọghị ya. Simon Ekpa enyi m nwoke aka kpara na ya. Ụmụ nwaanyị abụọ na North pụrụ n'isi. Adadiora mma na Ngozi ewuru autopilot gbakashia ya. Ugbu a autopilot arịla into 3 places. Ya pụta na ya nọ n'olu Simon Ekpa na Simon Ekpa so onye ọbụla follow or say follow back ka ọ sị follow front ka ọ sị follow down whatever rubbish ọkọga. N'ụmụkwana Adadiora mma na Ngozi ewere ụmụnne anyị nọ n'ụlọ nọ na Biafra land na-eme ihe siri ike were n'isi ha kọkọta ha. Ugbu a ndị na-eme ihe siri ike na ndị na-eme ihe siri ike ugbu a awụọna ha ndị iro. Very soon ala ga-agba aghara ala ga-efu n'ala Igbo. Ndị autopilot ụmụ nwoke nọ dị useless. Nga niile nọ ha. Elewodi ihe ha na-agwa Simon Ekpa mgbe ọ nọ ya. Elewodi o nwere ihe ha na-akpọ Simon Ekpa.
ọpụta obie aka akpara ya nna esoro nwaanyị no the useless nke niile ma nọ ma ndị nọ Ghana ma ndị nọ Biafra land ma ndị nọ Europe ma ndị na America ụmụ nwoke niile nnụwu iberibe ụmụnwaanyị abụọ atọtọrọ n'ụwa nọ n'ala otu ụmụnwaanyị ha iwe ji were Chike dozie m na iji ọtụ ya na ha kwụ ma ndị na-okpu okpu ka isi ha were bren ha ji nwa akamụ otu Ada dị ọra mma na Ngozi ji were bren ndị ọtọpilọt ji ṅụrụ garị ji nwa akamụ nnọdụ useless fact ndị IPOB nnọdụ useless nnọdụ beribe nnọdụ useless. Igbo ho nọ na prison all along. Igbo ho nọ na prison. Onwe onye Yoruba challenge Igbo ho. Nelson Mandela nọ na prison 27 years. Onwe onye tọpụrụ Nelson Mandela. Ndị Igbo nọ dị useless, nọ dị iberibe. No wonder nọ hapụrụ Chukwu soro efulefu ihe ndị ọcha butere na nnọ soro anyị ji ọtụ na-akpọ ntụne according to King James in 1614. King James sị na ya nwere John, na ya nwere George, na Jesus nwere John. Why are you persecuting me? Nnọdụ iberibe. King of Belgium gara Zaire. Ọ sị ha na kwụsịnụ ndị ka ha ghara ịdị na-eyuzu ihe ndị na-enye ha ike maka ihe ndị mere ha na-eji achalenji anyị. So that means egbe ha echiwo ha ike, Jizọs ha echighị ike. Ihe ụmụnna anyị ji na-echekwa onwe ha wunye ha chọrọ ka eme ihe ka ọ ghara inwe ike. Let me go to this reason m ji bịa today. O nwere information m na-enwe ama m eziokwu. A sị na ọpara perricomo na ndị mmadụ atọrọ na ya. Ha sị na ọpara perricomo na atọrọ na ya. And information m na-enwe ọwụhụ n'ọwụ ndị Fulani tụrụ na ya. Ha na-asị na ndị Igbo anyị tụrụ na ya. Mana na nwa awụ ọpara onye Igbo aka ji ọfụ, nwoke na-efe n'elu na-efe efe na-ayọ ayọ, nye ọpara ya. Onye Igbo ọbụla gburu ihe ni. Mana na ọgwụ ọbụla ịsọkwara gwọọ n'ala Igbo, ọgwụ ọbụla ịsọkwara gwọọ n'ụwa, ọgwụ hụ ga-efelu. Because here was the first son of onye aka ji ọfụ mmụọ kara aka nọ n'ala Igbo. Asị ha na ndị mmadụ ndị omekome jere tụrụ enyi m. Onwenye mkpọga ahụ, onwenye blame ga. Asheri ihe na ha jere tụrụkọ relatives ye. And don't information ndị pictures na-ama pictures ndị họ dị authentic ka ọwụ achọghị m enwere like a lot of pictures but achọghị m iti ihe. Chineke onye ọbụla nọ n'ala bekee even asị ha na ijekwe na ọkaigwe na a na-atụrụ ndị Igbo anyị. Asị na before na ndị Fulani nọ n'ọkaigwe ha tụrụ mmadụ inye ha ego, ha release onye ahụ. Inye ha ego, ha release onye ahụ. But ndị Igbo achụpụla ndị Fulani nọ n'ozie nga ahụ
ha eje tụrụ uwo ha tụrụ ha ewupụ isi ha tụrụ ha kpafuo ọbara nanakwa ego. ihe m na-ama ihe dị awoke ndị nwanụ na-ama awụ ihe ndị insecurity, political insecurity na-eme ihe ka ọwụ ndị omekome, ka ọwụ ndị oshi, ka ọwụ ndị kidnapper, ka ọ ndị na-achọ ịsabotachi ndọrọ ndọrọ inwere onwe ndị Igbo. ihe dị awoke ndị nwanụ na-ama amamụ. ihe m ji pụta taa onwekwa onye nsiga na ọya mege, but ihe m chere ịkọwara nnụwụ na nga ọbụla nnụ ha n'ala Igbo, nga ọbụla nnụ ha wụ ndị Igbo, any group nnu na-enye ego na Biafran land, mara akwanụ ihe ha na-eme, mara ihe ha na-eme. enwe ndị na-enye ego, enwe ndị na-akpọ ihe ọwụwa ndị ụmụnne anyị na-eme ihe siri ike, ihe ụmụnne anyị na-eme ihe siri ike, marakwa ihe ha na-eme. anyị ama ma ọwụ ndị na-ekwu ihe gbasara ndọrọ ndọrọ nwere onwe na-agaghị atọrọchi ndị Nnamdi Ezebiro ọwa ọgọ m nwoke. Nnamdi Ezebiro ọwa ọgọ m nwoke. Kanu nta wee enyi m mụ na ya na-eri eri aṅụ aṅụ. Emmanuel ọwa ọgọ m nwoke. Grekwentị onye ọbụla na-asọpọtụ Nnamdi Ezebiro aka ya nọ na ịtụrụ ndị mmadụ na Biafran land. You are on your own. aka m anọghị. Chineke ala Igbo ka akpọ gị ntụne, a ga-egide gị. ọgwụ disapia gị ga-efelu gị. ọgwụ ị na-eji echekwa onwe gị agba gị egbo ga-atụ gị, oge disapia gị, aka ga-akpara gị, elu ga-emegide gị, ala ga-emegide gị. onye ọbụla na-sị na ya wụ onye otu Nnamdi Kanu na-akpafu ọbara na Biafran land, Nnamdi Ezebiro na-ekwu na-esi na ya achọghị ka onye ọbụla kpafuo ọbara onye Igbo ọbụla. Nnamdi Ezebiro si na ya achọghị ka onye ọbụla gbuo onye Igbo ọbụla, nọọ maka ndị Igbo ka ya kwụ na-ata ahụhụ, nọọ maka ndị Igbo ka ya kwụnụrụ na dungeon. Nnamdi Ezebiro kwuru ya. So onye ọbụla si na ya wụ onye IPOB na ya na-eme ka erilize Nnamdi Kanu, gị jee ga atụrụ mmadụ, ijo ga atụrụ ụmụ nwaanyị raa ha, gbuo ha, nanakwa ego n'isi ha. ije ga atụrụ ụmụ nwoke, gbuo ha, pafuo ọbara ha, nanakwa ego n'isi ha. gị na-afụli elu na ị na-eme ihe ndọrọ ndọrọ ka anyị nwere onwe. iwu onye oshi, iwu onye oshi, iwu onye ọjọọ, onye ọjọọ jọrọ njọ, jọrọ njọ ọjọọ. nja aba ga-egide gị, ọta mmiri ga-egide gị, Nwaorie ga-egide gị, nne m Chukwu ga-egide gị, ekwensu ga-egide gị, mmụọ nọ n'ala Igbo kamala ọzụzụ ga-egide gị, udo ga-egide gị, ogbugbu ga-egide gị. Nnamdi Ezebiro sị na anyị ememebe ihe ndọrọ ndọrọ inwere onwe, na ihe anyị na-emewu ndọrọ ndọrọ egbe ọnụ. egbe ọnụ ekwesịghị iri isi mmadụ. onye ọbụla sị na ya wụ onye autopilot na-atụrụ mmadụ, a sị na atụrụ na this boy this month, this last week or this week, whatever. achọm ime mistake, that's why ndị achọm ịkpọ aha ma this week, a sị beto na this march ka atụrụ na ya nwa perricomo. onye ọbụla wụ onye IPOB aka ya nọ na ịtụrụ nwa perricomo. onye ọbụla wụ onye autopilot aka ya nọ na ịtụrụ nwa perricomo. Release ye
release ye onye ọbụla wo onye DOS aka ya nọ n'ịtụrụ nwa perricomo ma ndị nọ na-atụrụ wụshe na ịkpafu ọbara mmadụ ya wụrụ na n'eziokwu na nnọ chọrọ iprotect ndị Igbo ọzi ndị Igbo ka nnọ ga na-egbu o nwere pictures ndị even this nwa perricomo o nwere relatives ye ndị ọzọ atụrụ n'akwa ha the same time ijekwe na Ọkaigwe enwere pictures ndị asị na atụrụ na Chineke ala efu onye nga nnụ ha na ala bekee jee lekwe na ihe ndị mmadụ na-eme n'aha nnụ nga nnụ ha sị na nnụ na-eme ihe ndọrọndọrọ inwere onwe mana akwa na ihe ndị mmadụ na-eme n'aha nnụ ahụrụ m na enwere a lot of pastors, a lot of reverend fathers, a lot of sisters nọ na autopilot. Ahụrụ m na enwere a lot of reverend fathers, a lot of ndị dibia, a lot of ndị pastors, a lot of ndị reverend sister, reverend father nọ na IPOB, nọ na DOS. Marakwa na ihe ndị mmadụ na-eme n'aha nnọ. Jejiekwe na ejijie. Jee mara ma ndị ha na-akwafu ọbara ndị mmadụ. Jee marakwa na ndị na-atụrụ na ego ha na-akpafu ọbara ndị mmadụ. Ha na-akpụrụ ụmụ nwaanyị raa ha, gbuo ha, kwafu ọbara ha. Jee marakwa maka ya wụrụ na ị na-enye ha ego ha na-eme ihe ndị aka gị nọkwa n'ọbara ha. Chineke ejikwa m ọfọ mmụọ anọ kara aka nọ n'ala Igbo. Ejikwa m ọfọ mmiri anọ nọ n'ala Igbo. Aka m anọghịkwa ya na ịkpafu ọbara onye na-enwe ihe o mere m. Nga nnọ ha na-atụrụ na some criminals ego n'ala Igbo. Ha na-eje atụrụshi ndị mmadụ. Nna awụhụ ndị IPOB. Nna awụhụ ndị otu Nnamdi Kanu. In fact, ndị Chikedozie na ndị DOS ya has nothing to do with Nnamdi Kanu. The only representative of Nnamdi Kanu wana Kanu nta nwanne ya na Emmanuel. The other idiot nọ na DOS ha wụ enemy Nnamdi Kanu. And the autopilot has nothing to do with Nnamdi Kanu. And again, ka m kwukwe Ada dị ọra mma. Oh ya gara ga wepụ aha Nnamdi Kanu na France. So that means she has nothing to do with Nnamdi Kanu. And ana m agba ndị autopilot gburugburu. Kwụsịnụ use aha Nnamdi Kanu. Because you people has nothing to do with Nnamdi Kanu. So ugbu a onye ndu nnu wozi Ngozi na Ada dị ọra mma. Owu Simon Ekpa. Because nna wụọ na Simon Ekpa n'ala. Otu that idiot a na-akpọ Chikedozie na ndị otu ya ji wụọ Nnamdi Kanu n'ala. Chineke aka m anọghịkwa ya. Onye ọbụla na-akpafu ọbara n'ala Igbo. Nga nna ha na-atụrụ ndị mmadụ. Aka m anọghị. Aka m anọghị ya na-eke. Ọnọghị ya na Nkwọ. Ọnọghị ya na Orie. Ọnọghị ya na ahịa na-anọ ka ala Igbo. Ihe ọbụla nnu metere jikwe na isi nnu buru. Anyị ememebe ndọrọndọrọ inwere onwe. Ihe anyị na-emewu ndọrọndọrọ ịgba ọnụ. Maka all these activities ndị some people na-eme anyị amawo ndị wu true ndị na-ekwu okwu gbasara IPOB. Anyị amawo the true ndị otu Nnamdi Kanu. Maka some touts criminals hijack an IPOB. Finally, ana m blame Chikedozie. Ya wụrụ na Chikedozie gere na Nnamdi Kanu ntị. Anyị anaghị inwe ọgba aghara. Ọkụ na-agba n'ala Igbo. Ala na-agba aghara n'ala Igbo akara ịgba. Because Chikedozie egeghị ihe ntị. Ihe ogege wụ ụmụ nwaanyị. Ndị nwere personal vendetta against Nnamdi Ezebiro. Ndị nwere unfinished business. Ndị Chikedozie gege ntị. And ugbu a asha atụrụ na ya na ha. Ya na mmụọ asha atụrụ na ha otu ibe otele. Lego type IPOB gbakasịa. But I am confident that the more ọbụla Nnamdi Ezebiro kwuru okwu
ndị Igbo ga n'oli ya. Men, women, infant and suckling ga n'olu Nnamdi Kanu. Ga n'olu Nnamdi Kanu. Onye ọbụla ị na-enye ego n'ala Biafra marakwa ihe a na-eme. Onye ọbụla ị na-asọpọtụ na-akpọ ha ndị njele anyị, ndị njele gị, ndị ke marakwa ihe ha na-eme. Onye ọbụla nọ na Biafra na ndị si hey ụmụnna anyị na-eme ihe siri ike na-echekwashi ime ọhịa anyị marakwa ihe ha na-eme. Jụọkwa ajụọ. Aka m anọghị ya. Aka m anọghị ya. This ihe m kwughị taa wụ 18th today wụ 18th of May 2025. The day Elon Musk, a day before Elon Musk sendere crew aga na space ga-akpọta ndị nọ ya, and today ka ha ga land. Onye ọbụla na-akpafu ọbara mmadụ, onye ọbụla na-atụrụ mmadụ n'ala Igbo gburugburu wepụ n'aka, so that ka ọ dị clear na ihe wunye ndị gọvanọs ala ọgba aghara gọvanọs nọ n'ala Igbo na-eme. Ọ gịnị mere anyị enweghị dis ala ọgba aghara na Abia steeti, ọ naanị na Anambra na Imo steeti? Enwe grupu ị na-enye ego, anọ m nga Adadiora mmanụ na-akpọ na ha nyere onye 10 bilion, na ha nyere onye 10 bilion, na ha nyere onye 10 milion, na ha nyere onye 20 milion. Adadiora mma yari ndị nọ na Biafra land ị na-enye ego marakwa ihe ha na-eme. Amakwa m bụtụ marakwa ihe ha na-eme. Ngozi anụ mgbe Ngozi na-achịcha anya ka nkịta ara. Ọ sị na anyị ga-enwe amị everywhere, anyị ga-enwe amị everywhere, anyị enwere gọọmenti. Kwụsị ọnụ nshi. Biafra enweghị ni gọọmenti. Shut up. Meshọna gị. Ya enwe ndị na-enye ego na Biafra land marakwa ihe ha na-eme. Biafra enweghị gọọmenti. There's no government. A ga-enwe Biafran government or supreme commander Nnamdi Ezebiro, ọ ya ga-ekreti ya. Maka ọ ya nwe ihe a na-ekwu gbasara Biafra, Nnamdi Kanu nwe 90%, that is supporters ya karị 90%. So 10% a ga-eje somewhere. Oh ngwanụ anyị adịla too smart, anyị create na Biafra in exile. Talk nonsense unu na bullshit nọ na-akọ. Ngozi Odobeze si na before the end of this 2025 na ya ga-enwetara nnọ Biafra. Ụmụ nwoke ndị autopilot ọ dị mma gide nnụ niile were mkpara kụganne pịaganne ya n'ike. Chineke akpọ nnọkụ maka nnụ dị iberibe, nnụ dị nzuzu iberibe na karịa na nnụ dị useless, efulefu. Ụmụ nwoke awụọ nwoke. Useless idiot. Anyị nọ na gọọmenti. Ha na-achakacha anya ka ndị nkịta ara chachiri anya. Gọọmenti nọ na anyị na which gọọmenti n'ime gọọmenti ele ebe Biafran flag na fly na Biafran land. Ndị beribe. That's why nnu ji na-atụrụ na ego nnu na-eri. Atụtara nnụ 80%, na-ewere 10%. Chiga ụmụnne anyị na Biafran land. Na-ewere dọrọ nwantụ tii na akpa nnụ na-akụara anya ka nkịta ara. Before m apụ, ekelene m barrister Aloy Ejimakor na-agba mbọ ka Nnamdi Ezebiro ka ọ pụta. Ekelene m nwaanyị kara aka kajara
nne ya anya. Ị ga-ahụ nne ya anya ka ọ pụtara na-akọ yawu yawu. Ije na redio Biafra dozi idiot ma ha apụtasị na ha na-akụzizi meditation, na ha na-akụzizi awakening, na ha na-akụzizi ihe ha akụzi useless idiot everywhere. But Chineke nne ya anya nwaanyị kara aka, nwaanyị a na-eje eje mba, o dozi idiot na-anụ na social media na-agba mkpa na-esheke ike. Useless. Achọburu m itinye pictures ndị atụrụ na atụrụ, but I don't know how authentic those pictures dey. But asị na Aaron Dizog ebulo perricomo na ndị ọjọọ nọ nga ahụ na-akpafushi ọbara, and na ndị ọjọọ nọ nga ahụ awụ na onye ewu ndị Hausa nọ ndị Igbo anyị, ụmụ Chukwu na-atụrụ ụmụ Chukwu Chineke ala efuone, ala Igbo na-agba aghara aghara. Jee tụrụ ọpara perricomo, and asịkwa ha na ọkaigwe n'ala na-agbakwa aghara aghara, na-akpafu ọbara, na-awụ ọbara n'ala. Onweghị Biafra nnọchọga. Let me tell you, as an awakened one, Biafra aga abịa from now to the next 5 years. Asịkwa gị gbuo 1 million people, Biafra agaba abịa. Onye ọbụla chill down, nwee n'isi oyi. Ndị oshi na-atụrụshi mmadụ on a daily basis, na-akpafushi gara ụmụ nwaanyị niile nọ n'ime ahịa, na-create insecurity, plus ke ndị gọvanọs nọ na Biafra land na-create ozuhune nnọ. So insecurity, Rogers Okorocha na Elaha gọvanọ n'Imo State, plus gọvanọ nọ na Anambra na Soludo. So insecurity ha na-create, so ozuhune nnọ. So nnụ chọrọ ka e were ihe niile tinye n'isi ndị IPOB. Alefuone. Ekelene m nnọ. I don't want to waste my time. Onye ọbụla ji nwa perricomo hapụ na ya. Nga nnụ ha na-atụrụ na boys ego n'ala Igbo, jụọ ha ma ha ji nwa perricomo, si ha dị awakened one, si ha biko ha hapụ ya. Si ha na asị m the awakened one, si ha biko hapụ na nwa perricomo na ndị ọzọ nọ tụrụ na-apafupụla ọbara. Chineke ala efuola, ala Igbo na-agba aghara aghara, ala Igbo na-agba aghara aghara. Chineke ala Igbo efuola.